In the name of Jesus, amen. Ọ bụ n'aha Jizọs. Chineke, anyị ekelela gị n'ụbọchị taa. Ndị Omumuduru gbakọrọ na-asị gị na ịgbalị ụmụ m nwụrụ anwụ, ụfọdụ ụmụ m nọ n'ụlọ ọgwụ. Jizọs, ịgbalịala n'ụbọchị taa. Onye mere ka ndị nne m dịrị m ndụ taa, papa. Ịmanụ ụfọdụ nne ha anwụọla, ụfọdụ nọ n'ụlọ ọgwụ, ma nyere anyị eze ndụ awoziri iji wee si ya mma mma ekele na nke ahụ o mere eme. Kele ya, kele ya. Ụmụduru nọ na-ekele gị. Enwere ihe dị mma. Ekele Chukwu. Ọ bụ n'aha Jizọs. Chineke, anyị ekelela gị n'ụbọchị taa. Ndị Omumuduru gbakọrọ na-asị gị na ị gbalịala. Ka anyị na-akwado ihe, enweghị onye anyị nụrụ na ọ nwụrụ, onweghị onye anyị nụrụ na moto kuturu n'ụzọ, onweghị onye anyị hụrụ na o nwere mmerụ ahụ ọbụla, mana ị mere ka anyị nwee ahụike gbakọta ebe a taa. Chukwu, mgbe anyị ga-agbasi egwu a, nnwere onwe ga-abụrụ nke anyị. Anyị gbasi egwu a dịka anyị kpere nyaa na ọganihu ga-abata n'ezinụlọ anyị. We are here for something good. Ndị nọ n'ama, ụmụ anyị niile, onye ọbụla bụ nwa afọ Ụmụduru, ma ndị alụrụ alụ ma ndị amụrụ amụ, ihe ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Chineke, anyị were ụbọchị taa nye gị n'aka. Anwụ ga-eke eke ya kegbula anyị, mmiri ga-ezo ezo ya zogbula anyị, ikuku ga-eku eku ọ gaghị ekugbu anyị. Anyị gbasie egwu, anyị agbara ndụ. Ndị nwere ọrịa na ahụ ha agbasi ọrịa, gbakwasa ndụ n'elu ndụ. Enwere onye akara akara ọnwụ sọ ọ ga-anwụ, ọ gaghịzi anwụ ọzọ, iwetukwuore ya afọ ya. Onye ọbụla n'ebe a ga-eri uru ahụhụ ọ tara. Onye mụrụ nwa, ị ga-eri uru ahụhụ ị tara. So many mothers ndị so bido egwu a, so many of them died before ihe ọma abata be ha. Ọdịdị ọnwụ dị otu ahụ ọ gaghị erutezi anyị aka ọzọ n'aha Jizọs. O nwere ndị tagidere ahụhụ ruo ka ha ga-eri uru ha anwụọ. Chineke, ụdị ọnwa ahụ agaghị erutezi anyị. Onye ọbụla tara ahụ ebe a ga-eri uru. Gị mụọ nwa, zụọ ụmụ gị, ga-azụkwa ụmụ ọjọọ. Agbala anyị, ndị aka ntụtụ ha agbala anyị, ndị na-agba akwụna ha agbala anyị, ndị ochi ha agbala anyị. Ụmụaka Ụmụduru niile ga-adị mma. Anyị ga-eweta ọganihu na be anyị. Ọ bụghị iwetara obodo anyị aha ọjọọ. Father will bring progress to our community in the name of Jesus. Ihe ọma anyị jiri bido afọ a, Chineke, ihe ọma kpawa anyị ihu gawa, wepụrụ anyị oke ọnwụ iji anwụọ na wepụrụ anyị ya. Wezụga nwaanyị gara ịmụ nwa ya anwụọ. Nke a nọrọ ọrịa, nke a dị ọrịa, nke ọzọ asị na anwụọ na nwa nwa Chineke wepụrụ anyị. Ụmụ nwaanyị agakarịala burial, anyị kagbuola ya. Ịgba nkwụ, ịgba nkwụ ka anyị ga na mmepe ụlọ. Nwaanyị nwoke win na election, anyị ga-ekele Chineke. Ndị anyị na-emepe ụlọ n'Owerri, anyị ga-ekele Chineke. Nwa onye dị otu a na-agba nkwụ, nke ọzọ na-agba akwụkwọ. Sọsọ okwu ihe ọma ka anyị ga na-aza. Wepụrụ anyị ọnwa eruru, onye anyị ahụ ike n'aha Jizọs. Ekpuchi onye ọbụla n'ebe a n'ọbara Jizọs. Ekpuchie m ezinụlọ niile n'ebe a n'ọbara Jizọs. Entire Ụmụduru Ekwe in the blood of Jesus. Ọbara akpuchi anyị niile n'aha Jizọs. Surely.